Wagendi Belukwarano, Ibasukatarano, Ubumba Panijarano, Wagendi Belukwarano, Ibasukatarano, Ubumba Paniela, Wagendi Belukwarano, Ibasukatarano, Ubumba Panijarano, Wagendi Belukwarano, Ibasukatarano, Ubumba Paniela, Wagendi Belukwarano, Ibasukatarano, Ubumba Panijarano, Wagendi Belukwarano, Ibasukatarano, Ubumba Paniela, Wagendi Belukwarano, Ibasukatarano, Ubumba Panijarano, Wagendi Belukwarano, Ibasukatarano, Ubumba Paniela, Wagendi Belukwarano, Ibasukatarano, Ubumba Panijarano, Wagendi Belukwarano, Ibasukatarano, Ubumba Paniela, Wagendi Belukwarano, Ibasukatarano, Ubumba Panijarano, Wagendi Belukwarano, Ibasukatarano, Ubumba Paniela, Wagendi Belukwarano, Ibasukatarano, Ubumba Panijarano, Wagendi Belukwarano, Ibasukatarano, Ubumba Paniela, Wagendi Belukwarano, Ibasukatarano, Ubumba Panijarano, Wagendi Belukwarano, Ibasukatarano, Ubumba Paniela, Wagendi Belukwarano, Ibasukatarano, Ubumba Panijarano, Wagendi Belukwarano, Ibasukatarano, Ubumba Paniela, Wagendi Belukwarano, Ibasukatarano, Ubumba Panijarano, Wagendi Belukwarano, Ibasukatarano, Ubumba Paniela, Wagendi Belukwarano, Ibasukatarano. Ibasukatarano, Ubumba Panijarano, Wagendi Belukwarano, Ibasukatarano, Ubumba Panijarano, Wagendi Belukwarano, Ubumba Paniela, Wagendi Belukwarano, Ibasukatarano, Ubumba Panijarano. Igbo Igbo nọ Ndewo. ebe a bụ ime obi ndị Igbo, obi eziokwu. Ebe a ka anyị na-anọ na-atinye ọtụtụ ihe dị iche iche ọnụ, maka na anyị mara na nwata mara nna ya mara ndị gboo. Ya bụ na ọ bụrụ na ewere etu o si dị, ọ gbagwoju oge anya dịka ahụ dị otu nọ n'elu nkwụ wee nyụọ etu o si agba ijiji, ịgbata n'ime obi agbazie ego maka na ụsụ onye nwe anwụ ka a na-agbazi onu, onye dị ndụ a na-agbazikwa onu. Otu aka ọ dị. Nnọọ n'oge ime obi eziokwu. Ka mbido n'aka ekpe m, onye gburu agụ ka m maka ojiri ọnụ ebe oke gwa ọhaneze onye Igbo. Mụnwa nọ ebe a bụ ọhaneze ekelere m ụnụ nke ọma. Mụnwa bụ Comrade Nze Stephen Alajemba, anụ ukwu ama n'ọnya nke mbụ OONJP, uchi na nwata uchiri n'iru nna ya. Ọ dị na nwata ekwe efe ọnụ oji efi eme ọgọ. Incumbent Traditional Prime Minister, His Royal Highness Igwe Dr. Honorable Engineer Pastor His Excellency Ambassador Igwe Uwezuoka eze onye mepe imo nke isisi, African tallest man, otu onye na-ekwo m olu a osisi ka nkwụ ọkwụrụ ọka, fine man without pimple, natara dike mma nke mbụ, okwuru ọra dike erighị arịrị, otigbu ụdị mkpa nwaanyị na-etigbu. Ekene m ụnụ ndị owunu. Ịla Igwe ugboro na-abụ a ga-agbakwa Igwe adịfa mma. Ndị be anyị ọmụnwa bụ Ambassador Chief Obiora Amaechi ọzọ dị oge ebe n'aja ogbu ọja ndị Igbo nwa na nka ọdịkwa ike achọ gwa arụsho mesịrị eke na-abara ya mbe ihe bụ n'aka ọ na-ele nka nke na a na-atụ egwu ọgwụ a ka ọ bụrụ na promawa ọsọ egbori ike na ọgba afọ mgbe anyị akpa aka egbe ekwu abalị ka aba mma ya dịba ke na-ere na
niile mmụọ ọ dị mma Igbo mmụọ nze mmụọ ọzọ Igbo mụrụ ada mmụọ ọkụ Igbo mụrụ iko mmụọ inyom ekelekwa m ụnụ afọ m bụ maazị Nwankwọ Ugochukwu ọzọ Ugochukwu tubelu Nwankwọ dị asọ nke mbụ na mbụ nwa na nka ndị ọdịka chokwu ndị ji kpati gbuo agụ jiji anọ n'ụbọchị ọnụ ụzọ ọba ewu emeta anyị ji ọcha ọ ka mma ka ntaburi enwe obere etu a erueko ya abụ ọ bụrụ daalụ m ọ dị mma anyị ga-akọ n'ubi onye anyị bịara na nke taata enwere onwere ozi pụrụ iche rutere anyị aka ya bụ nwaanyị wee si biko ka anyị tinye okwu ọnụ maka na okwu a dị oke mkpa na-eri anyị n'obi na nwoke otu nwoke achọghị m ikpo ebe o si mana nwoke ahụ bụ onye Igbo o wee gaa na nke ndị oge ya n'ogide mgbe o ji fụcha oge ya na aji mechaa ya na ọkọ n'elekere 11 nke abalị nwoke wee si ọnwụ ya ga-anata na bie ayọ onye nyo ya na si ya ọgọgụchi onye na ụlọ dị ebe a ga-asị mba na ya ga-ana nwoke wee buru si ya na ya na-ana mgbe ahụ ọkụwa na ọkwụrụ obere ihe ka eweta aka na ndị elu ka a na-anazi ndị nche wee lee ya anya ịma na ụdị egwu a na-atụ ndị busi ya na ọkachasị na be anyị ugbu a wee gbakanyeli ofu egbe ebe a na-asị ya who goes there ọka na-eje mgbe e meziri ya bụ ihe ọ bụrụ na mgbe atụtaghị ọ gbagideziri gbarutere ebe ndị uwe ojii nọ ndị uwe ojii wee kwụsị ya wee sị ha na ụgwọrọ ndị osi na-achụ ya ọ bụrụ na ọ bụ ndị nche obodo bụ ihe pụtara ụnụ wee si nwoke ka etu ije si dị achọghịzi nka anyị gawa n'ihe merụrụ maka na anya mara etu o si ga maka na eruru na nke ndị uwe ojii wee kpazie ya bụ ihe mana ihe anyị chọrọ ikwupụta bụ na nwunye detara akwụkwọ wee sị anyị biko anyị jụọ rie di ya gịnị mere na o kweghị arahụ na be nna ya bụ be ndị ọgọ ozugbo o kwuru ya bụ ihe o wekwa m n'anya sị ha ka bido n'ebe nọ arahụ n'obe mbe ndị ọgọ m amaghị m ihe kpatara ya ajụjụ anyị tata wee bụrụ gịnị mere na imirikiti ụmụ nwoke adịghị ekwe arahụ na be ndị ọgọ ma tupu aga m n'ihu ụwa mgbe ị rahụrụ be ndị ọgọ m bụ mgbe onweghị ihe nche na-eji nsụsị maka mgbe m lụrụ nwunye m ana m arụ kọndọktọ 911 ana m arahụba ndị ọgọ m ịma na nwoke dị ụkọ ndị akwadoro m akwado wee jee nwaanyị wee kwete mgbe ya na o ji eri uru ya na mgbede na ọ na-eri uru ya kịta ihe ndị arahụbe ndị ọgọ m bụ na m enweghị ọpshọn dịka ndị oyibo kwuru ya mmemme agha m arahụ ebe asị ndị dina m mgbe ụfọdụ be dị adịghị aba m ntụ ute na ala dina ole mgbe chi efu mana eri mgbe a m zọtọrọ onwe m arahụbeghị mbe ndị ọgọ m ọ bụghị mmehie mmadụ ịrahụbe ndị ọgọ ya anaba anyị ekwekwana ngwere gbaji njebe ndị ọgọ m atọ m ote dị nọrọ ana ọkwa mmadụ ịhụkwa anya ọgọwụ mbịarute ya sị na ọgọwụ ikwu ịtọ bịa marụbe abịa arụhụ bịa arahụbe agwụ ihe obetọ m arahụbe ma bịa na ha akwado ịrahụ tupu anyị na-atinye ọnụ na ihe na-ebute alahụbe mbe ndị ọgọ ma bịa na ha ekere ịlahụ echi maka ịma na dịka Igbo si eme ya oke mkpọghọta ka nne da anya ji eso ya nwere ike ịlahụta bịa echi lahụkwa nwanne echi agwa ahụ ọgọ gị bịa na akwụwa bairi eruo na ka inyere ya aka sụfụ ya ma ọ bụ ahụ tụrụ ya tụrụ agbụ n'ite ịsụwa ka mkparị ghara ịba ya abụghị ha ọrụ kama agbafu ahụ lahụbe enyi m nwoke ka anyị si dobe ya ma ọ bụrụ na ị nwere enyi nwoke na ndị ọgọ ya bụrụ na ị nweghị enyi nwoke na ndị ọgọ maka ịrahụrụbe ndị ọgọ gị ka iji charịrịchawo na igwe onwe nwoke enweghị enyi nwoke obodo m amaghị ka ọ bụ ka m jere mbata obodo ọkwụ ma abụghị ka m ji arahụ wee ga adịgwo nna agba ịrahụ n'ụlọ akụ arahụ na paakị ụmụafọ Igbo n'afọ nanụ oriakụ Dorothy bụ afa Dorothy ifugonu na ihe dịbụ oke dịbụ ogene n'ụdị na ọ bụghị sụsọ dị bụ onye ọ na-agba aka ekpe ịrahụ na be ndị ọgọ ya mere biko gbagharịa ka udochia maka na enwekwana etu ọ dị a sị afụsi ọgọ emegịnị ahụrị ya ji ebe n'ọkụ
ya bụ na ya bụ ihe dị ka ọ dị anyị nwa bụ ụmụ nwoke ndị Igbo n'ọbara ya bụ ka m ga-eji mee etu a ya bụ biko ihe dị n'ọbara ịgwọta na-enye nsogbu tupu anyị aga n'ihu ka anyị pụtakwana nke mbụ bụ na ya bụ nwaanyị di ya nwụrụ anwụ ịmara na etu anyị si eme n'ala Igbo anyị adịghị emegbu ụmụ nwaanyị isi mkpe maka na akwụkwọ nsọ na onwe ya kwuru biko chakwara ụmụ nwaanyị isi mkpe na ụmụ nwaanyị nne na nna ha nwụrụ anwụ ya mere mgbe di ya nwụrụ ụmụnne di ya wee soro na-enye aka nyegidezi aka nyegide aka nwaanyị wee kwachaa di ya wee pụta chakekwa etu esi achake wezi nọkọtazie nwanne di ya nke dị kacha enyere ha aka ihe ọzọ wee gowe oneche nwaanyị anya n'ukwu ọ dị ka ha nekwe ndị ụka nwanne m nwoke si wee hapụ ihe a ọ na-ebe obekata obe wee sizie ngwa ka enyeziere nwaanyị aka nwaanyị wee sie mba na ihe akwa ụmụ nwanne nwoke na-ekwe ebe agbata ụka anyị bụ ya bụ ịgakwa na nke a nwoke na-ekwu na onye nwe ihe anwụọna n'ọnya ma bụ onye kwesịrị iweghara nwaanyị si ya na ịchọghị ikuchi ebe ị na-achọghị ikuchi dị hapụ ya bụ nwoke achọghị ikuchi mana ọ chọrọ ịdị na-akpara akwụ ụwa ma ndị ọzọ nọrọ ya kpara kwari ndị ọzọ na-eje na-akpara ọ bụ mma na-agbadoro ha ọkụ o nwere ajụjụ m chọrọ ịjụ ebe ọ dị otu ahụ nwaanyị jụrụ na nwanne di ya na njedebe nwoke wee mechizie ụmụ ego ụmụaka nwoke na-enyegasị nwoke o were tịtọrịba wee gbaa breki mana nwaanyị ahụ na-ejele ihe ọ hapụrụ ya ka ọ ruchie gbaa ụtụ machie mana gezie ntị nwoke ibe m sị na ya ha ekuchi mana ya ga na-eje ikpe amaghị ya ọ maka biya dị onye na-eri onye ha afọ nwaanyị ahụ sị na ya ama nye ikpe mara ya kedu ka eji ihe esi bịa nara m ihe eju ekwensu eju ọrụ ya maka na ụmụnne ọ na-enyere ha aka maka na ụmụaka amaka ihe ọ na-enyere ha aka bụ na ihe a bụ ụmụaka nwanne nwoke hapụrụ nwụọ na a ga-azụ ha n'akwụkwọ nwata gbabieri n'ike o wee udo anya na ụmụnne ya nọ ndị ji ihe ga-enyere ha aka isinye na ọ bụrụ na enyeghị nke ọzọ na ụmụaka agụ ga-egbu onye ka o jiri bụrụ na onye na-arụ ọrụ ọ na-ene anya ụgwọ ọrụ ya mgbe mbụ ka a na-asị nwanne na ụgwọ ọrụ dị n'eluigwe kedu kọndishọn ihe adị wee jee eluigwe a na-ekwu okwu edi ọ na-arụsị na-enye ya ụgwọ ọrụ ya ozugbo ya bụ na ụgwọ ọrụ bụ ịga ihe iri ọrụgba nwa ma ọ keteghị nye m anya na-enye dị ya kacha acha ụmụazị ya jebe fọknaiza ka jebe bicycle repair jụọ nkere Igbo bụ Igbo anọkwa m na uche onye adị ya njọ mmadụ nọ na mmiri ncha na-abịghị anya biko akwụkwọ nke Igbo edetara anyị ndị Ichie Mobi bụ na ọ gụzikwa n'aka nwaanyị eche ka anyị na ụmụ nwaanyị kparịta n'ụbọchị taa akwụkwọ nke Igbo bụ na otu nwaanyị onye adazi anyị o detara anyị akwụkwọ ya bụ ihe na-agba ya mmiri n'obi gịnị na-ese dịka onye nke mbụ di ya mbụ na ya chọrọ ịnụgharị di bụ ihe ọ ga-abụ ọ chọkwa ime o nwere ohere ime ya iwu kwadoro na ọ ga-eme ya ma ọ bụrụ na ọ chọọ ọ fụkwana na onye chọrọ ime ya ndị ụmụnne di ya wee nee anya sị biko onye a na-abịa ọ na-abịa dị gịnị o wee sị nekwa maka a sịrị ha na e nwere etu ọ dị gị bụ ịdị na-akpọpụta nwoke usoro ya nwere etu ọ dị asịzị mba na ọ bụghịkwa mkpara akwụkwọ ọ bịara na ọ bịara ibukọ ihe ebe ahụ ka okwu nọsị ihe na-ese taata abụghị na ọ chọrọ ịlụ di ihe na-ese bụ na a sịrị ya na ọ bụrụ na ọ chọọ ịlụ di na akụ na ụba niile na azụmahịa niile
ụma shọpụ nta n'ime ya na di ya nwekọtara ọnụ na ọ ga-edewere ya ụmụaka ka ụmụnne di ya na-enekọta ya anya a na-enekọta ya anya ụmụaka tolitezie gụchaa akwụkwọ mahadum ha abịazie were ihe nna ha nwaanyị si mba na anya na ya ma mme nke n'ebe ọ bụ na ya na di ya kpara ya bụ ego na ya ka ga na-esokwa na-enekọta ya anya ụmụaka etoruzie mgbarakọgbakwa ya anya che na-agụcha akwụkwọ gịnị ka ọ dị sọsọ ụmụ nwaanyị na-edetara isi iche ya akwụkwọ ya bụ sọ ụmụ nwaanyị na-edetara ya akwụkwọ o nwere ife kpatara na anyị agụkwara n'akwụkwọ mgbe ọ nebe n'ebe agbakọ ha na-abụ ọnụ orugbo na mgbe m ga-adaghị orugbo na mgbe m ga-adaghị ekwuzi na ya dịka a na-aga n'ihu biko onye chọọ ikwu okwu ya wetu obi ana maka na tupu ya bụ ihe esewe onye ọbụla kwenyere na nke ya bụ n'obi maọbụ nke ya na-eme ka mma mana a na-agbazi onye dị ndụ ya mere ụgbọdị embido n'ebe nọ kedu uche nke bụ eziokwu na a sị na achọghị ife iri n'anyasị achọghị ụmụ ekwu agba ama ife iri n'anyasị nwaanyị di ya nwụrụ aha na-abụ n'elu nke ịtọ okwuwe okwu ịnụ di adị nashọn na ọrụ ya gburu nwoke ịbịakwa chekwenio aha na-abụ nke ịtọ Ugegbe na aja ibe edetara anyị n'akwụkwọ n'ime obi a hafụ ibe edetere ọ dị mma hafụ ibe edetere ebe aha ike nyụrụ ahụ kebe isi nkwa nwoke akụtara ego aha na-abụ nke ịtọ ịnụdị gụọ ya na nwaanyị kụtara ịbịaje ọsọka ebe ụsọ nwaanyị kụtara ọ kụtakwara ya be nna ya ọrụgodo nwaanyị pụtara ọ nwoke ka nwoke oru ka ị na-aka nwoke nwụọrọ ị chọrọ ịga di nwoke mụtakwara ụmụ gị na ya ji ije ha hafụrụ ụmụ aji akụ na ụba ị ga-ebu wee jebe ụmụaka etorubeghị ime ihe na ewuchi ilekọta akụ na ụba ebe a ga okwu na-ese ebe a ahụ iresiri ozu nnọọ omeife ọmahụ gee ntị nwa gezie ntị okwu a na-asụ anya ọ naghị ebibo ozugbo anyị ama na ọbara na ukwu dara si na ụdara a na-atọka ihe niile na-asị ya ka o si so onye adara ọ bụrụ na nwaanyị chọrọ ije di ịnụga di ọzọ si ha anya ya dekene ojije ga-agụkọta nwata ka ọ na-agụ ya maka di ya ahụ nwa anwụ agaghị anọ ebe a hapụ nwunye ya o jee nọ ebe niile na-enwe aṅụrị na-eme njọ ọ ga-anọ ebe a pinwere ofu ọya na-ekwu ya vụrụkọrọ ife akụnụba nwoke were jebe asị m ụmụnne di ebe ga hapụ ya o wee were ofu mpekere pin were sibe nwoke apụọ jebe ebe nwoke ọzọ mana ụmụnne di ya nwere ibe ekweteghị m na nke a maka nwaanyị so onye a abụghị oriakụ nwaanyị so mba onye ga-asibe na ya okwunye nwoke na-ekwu okwu ịnụ ya nweghị ibe o ji ịnụ ya eme akụnụbara ka ọ akụnụbara ka ọ chụje ụmụ agbọghọ nọ n'iro anụ tachabeghị ebe ọ bụrụ nke mụọ na nwa bedi ka a na-agwa gekweghị ntị nwoke a na-ekwu okwu ya nke nwụrụ anwụ enweghị mgbe ọ bụ ibe eto maọbụ Ifeanyị Ụba maọbụ ihe na ọ na-eriju afọ ha na-eriju afọ nwee ụmụ shọpụ ebe anyị ha nwee ụmụ kịrịkịrị ụmụ bọyị na-akọwa na nke na-abịa ịnụ ya anụ ibe ha ka ọ taga nwa obere ibe nwaanyị ji emegharị ya ka ọ na-ebịa na ụmụ agbọghọ agaghị dị juru agaghị juru ilo ọ bụrụ nke ji ụmụ ịtọ gwọ ka ochie nwaanyị uche egwu ogene kịta ya bụ ndị ụmụnne si ejina nwaanyị eji maka na mmanwụ ndị ọba jere ojo otu ịba mba ebe ndị ojo otu na-eme mmemme ọ na-aba ndị anyị aka na-abara anyị ba ndị anyị aka nwa ojo otu na-agụrụ ya egwu rapụ ya ka ọ bịa ka ọ nwa ka ọ fụ n'anya rapụ ya ka ọ bịa gbam ke ha ya nwaanyị kwuo nke ọgwa na ụra ga-eju nwa nwa ekwu ekwu sọ nke na bibi ikwu iso na ndị nkwado ị na-anya nke ị ka na-ekwu na nwaanyị so na-achụta ma ọ soro mee nke a mee nke ọzọ na oso dị eme na oso nwoke gba mbọ wee doko n'ego nwoke goro moto tii na laịn ọ na-agbarị ya na-agbata ego iji asị na ọ moto na nwoke nwe onwebe ọ nwoke ka nwe moto ọ bụrụ na nwaanyị ịma akwụkwọ ọ bụrụ na nwaanyị si na ya ji anụ di ọzọ
ụmụnne ndị nwoke ahụ ma ụmụnna ya ma ụmụnna mbara enweghị onye bụ iti bọrịbọrị ya ndị je ya mọ na-eji ya biznes ya si etu akụcha aka ka ndị ọzọ na-enedo ya bụ ihe anya ụmụ nwaji tụta ha igwekwara ha ọkwa na ya mfuru akụ ebe a mmadụ ebe a anọghị ya na nwoke hụ chọtara ya na nwoke nke sụgwara anyị ya na ndị ime obi si na nke ọ tụgharịrị bịa n'ime obi dete anyị na-anọ n'ukwu onugbu ya na ọ na-enu inu ọhụ ya nutere mmanya na ọmụkwụ ya nutere agbọ nke nwụrụ anwụ nkịta unu mara ya da n'aka azụ. Anyị chọrọ ịpịachi okwu a n'ụbọchị tata. Ịma na ihe anyị ji bụrụ Igbo bụ na onye ọbụla na-ekwu uche ya. Kwuo uche m, ọchịchị kwuo uche ya dịbara n'ala Igbo n'ọkpụtọrọkpụ maka na nna na-arapụta mgbe ahụ kpọọ nwa sị kedu ihe i chere ka o sikwu na ya na-amụta ihe ya nwere na ihe anyị na-eme na oge ime obi dịka unu maara bụ ka anyị kwupụta obi anyị etu ọ dị n'omenala Igbo maka na enwere ihe bụ nsọ ana mana mata amata na enwere ihe bụ nsọ ana na bụ unu na-abụghị nsọ ana na be ndị ọzọ ya mere biko ka anyị ghara iji maka ya bụ hero enwe onwe anyị aka n'anya biko Nwankwọ Asọ Igbo bụ Igbo ekene m na aka mbụ onye nke unu Nwankwọ Asọ nwa na nka ndị ọdịika chọrọ okwu ndị oji ikpe tigbu agụ jiji anọ n'ụgbachi ọnụ ụzọ ọba ewu emeta anyị ji ọcha ka ọ dị na mgbe ọzọ ụbọchị ndị Igbo nwụrụ nze mụọ ọzọ okwu ibe nna agwa ụnụ bụ egbuwe enyi mma ama ha ndị be anyị dị ọnụ ma ọwa ọbara ka e jiri ba ka emesịa ya ụwa kene ụmụafọ Igbo n'anya na Igbo bụ Igbo ọnụ na-asụ nnọọ Igbo nwụọ nze mụọ ọzọ ekele m unu nke onye chi ya zere anyị ka bụkwa ihe anyị bụ Igbo mfọgide ofu anyị ga na-eme ihe anyị na-eme demenụ n'aha ndị na-ekpara anyị aka n'Igbo n'aha ndị nọnyere anyị ka anyị ji na-asị unu mara ọ na-abụ atawa gbukpewa ọnụ mara na oge mgbupụ eruo na nso ya mụrụ n'oge anyị agwụna ọ bụghị na Igwe zukọtara nụ ugwu mba paniela